Ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ụrụ ọnụ nwekwara echi ọnwa nọ nwa nwa mba nnọ awụchasịala na mo eye ụmụnne m biko aga m alike ka ụmụnne anyị ndị ka ụmụ agbọbịa ndị ka na-alụbeghị di ka ha bịakete n'ihi na ọ na-ejile akụgharị egwu agbagharị egwu yeso ụmụnne m akụkọ na m na-aga iko ngalugbu ele enwere te ọ dachara m na ntị mana naanị m aga egeli ya nwanne anyị nwoke wepụtakwara na ya akụkọ ọ sị m were bịa gbotoro ọnụ ka ma nwoke ma nwaanyị wee mụrụ akụ ana m ya akpọ m na fon sị m nwaanyị mba nnọ msa ya sị ya chọrọ igbotoro m akụkọ nọ kemgbe ebe last month or 2 months ago ka m ya chọkwana igbotoro m ya otu obi isi ya na o nwere ihe m ga-eji ejide n'ụkwụ ihe ahụ ewee wụrụ na ya mega ụmụ agbọbịa abụọ enyi otu mgbe mana o fefọrọ ya na m ledele ka ya gbotoro m n'ụdị o jiri fefọ ya ya gaa n'ihu sị m na ọkwa mma na oge ka ugbu itute nwaanyị ọwụ ha gwa eji mkpụtụ mgbe egbu nchewa m si ụmụ nwaanyị nọ ọwa atụrụ anya ala ahụ ndị ụkwụ ha ruru ala ya sị m mba na nwaanyị mba nọ na itute nwaanyị na ọwụ ha ofe nkụpụ na ọwụ ha gwa eji mkpụtụ mgbe egbu na ọwụ ha mmụọ mmụọ na ụmụ nwaanyị juru ebe niile ihe rikarịka mana ọ mgbe nwoke chọrọ ịlụ nwaanyị ka ọ ga-ama na ọ dịghị izi itute nwaanyị ya gaa n'ihu sị m na mbiko na ma jọjikwala n'ahịa ahụ ya kpọtara ahụ na ụdị na ya na ụmụ agbọbịa abụọ mega ihe otu mgbe na ya m ga-akpa echitin kpokwe dọbụdetin na ka ọ bụla m kpere na mbiko na ya chọrọ ịkọwara m na ụdị o jiri fevọ ya m sị nna m gaa n'ihu ya sị m na ya nwere ụmụ agbọbịa abụọ ya yiga 2 young ladies ha abụọ emekwanụ ke ma na ya yiga ha n'ihi na ya nwere rules na-ekipụ onye ọbụla to limit ya na ha na-ahụ on a proper agreement and arrangement na relationship ya na ha abụọ awụghụ nke onye jikere ya kpokolie rigoro n'elu hile bịawa n'ụlọ enwekwana nke ji kii ụlọ na ya gwara ha korokotom na any one of them bịawara without ya nwa in their well without agwaghị agwa o jikelie bịawa n'ụlọ na ote ya na ogbo ya lụbeghị nwaanyị na enwekwana any one of them ya chọrọ checkmate ihe ya gwara ha differently na enwekwana nke ya chọrọ checkmate na onye mara nke dị mma ya eme na any one of them ya gwara ha individually na ka ọ bụla any one of jikere bịa n'ụlọ na ihe ya ga-ahụta ya na ọ trọst ya ọ bịara bịa ịma ka ya mara ma ya ga-ejide and nga ahụ na relationship ya na ha ga-end na ihe ya gwara onye ka ya gwara onye ke so na ọ dịra easy keep everybody to their limit nso nna m ịkwa ị na-apịakwa ịwa apịakọ ya chịwa ya sị m na ya wụ the only son nne ya mụrụ ụmụnne ya ndị ka nwaanyị abụọ tokwere ya alụọla di mpa ha nwụọkwala mana mma ha nwere obi mmadụ too much na mma mụrụ ya na o nwegidere obi mmadụ obere ihe obewele ọ na-emeli mmadụ in fact ọ ga-akọli mmadụ oko kopi ọbara na nwaanyị mba na ọ wụ dịka nne manyere ya na mma ya dị too fragile na mma ya gị sọ ka na-agụ ya sị ngwa gị buru and ya achọghị ịlụ onye ya ga-alụ ya na mmanya bịa nwa bịa chụlie mmanya obi na maybe take advantage of these qualities mmanya nwere na ya chọrọ ịlụta onye ya na mmanya ga-anọ n'obi ọma n'ihi na ya eji ha ego mana ya dị oke nwaanyị mba nnọ o ruo mgbe ya chọrọ ịlụ nwa ya gwa mmanya na ya chọrọ ịlụ nwaanyị na mmanya na ọ gbagote bịa n'ọrịa ogodo 3 months ka ọ bịara bịa n'ọrịa na ya ga-like ya mmanya achịwa si na ihe gbasara ịlụ nwaanyị ugbu ene na ọ lụọ onye ka obi ya nabatara lụkwana ka ọ ga-enye ya peace of mind na ọkwa hụrụ ote ya na nna ya shinụrụ before ọnwa bịa kewa ha na ya galaga lụọ na ọ makwara mma ọ magbuola onwe ya na ọ ga-ịlụ nwaanyị ya tụrụ anya ala hụrụ nwaanyị rụọ mma ọ ga-alụ ya gwawa mmanya si na ọhịa ugbo o kwuru na-awụ ya wee ebe ogoro na-atọ oyi na ọkwana ihe ejiri si na ọbịa na enwere ụmụ agbọbịa abụọ gbagwojugo ya anya ya na ha mega ihe mmanya abanye so na ya yighara ụmụ nwaanyị ya zuo onwe ya ahụ nas ele na otu ya ga-eshi ama ka ya ka mma na ọ ga-awụ na onye ka eme ọnụ gherere m ọ chala obi ebe onye ka nọ na ọ ga-arapụ ya ahụ ịghọta ma ọ bụrụ na ya nwere ụmụ agbọbịa abụọ otu mgbe ọ yịgacha na-ele mgbe ya hụrụ ụmụ nwaanyị ya zuo onwe ya gwa mmesa ọ hapụkwana datin na ihe na ya na-agwa ya na origi eri na ọbịa nyere ya aka na ọ naanị ụmụ agbọbịa abụọ na ọ dịkwa na otu mọchị na enwere ụmụ okorobịa na-achịsawa ha ọgụ na nnọ
na nke na ọwa abụọ na ọrụ mma mmesi nwa na ọrụrụ mma na ọrụrụ wa ya ngo hono ya na mmechigbu ya gwa mmesi ọ na-abịa ka ọwa na-abịa mmesi nsogbu na ya ga-abịa sofa ọwụ ihe gbasara ịlụ nwaanyị marriage ọ ihe lifetime na ya ga-abịa ka ya hụ na nwa gbobi abụọ ọwụ na-ele na otu oshi ama na-ejigana ha abụọ ji ama ahụ so ya sị ma ọ hapụga na ugbo oge ka ugbo dị iche n'oge kemgbe ahụ chukwu eme ebere ya gwa mme ya sị mme ya emechaa gwa esilekwe mgbe ya ga-enweta ohere bịa ruo mgbe ehere ya prepare mind ya send ego moto everything ya ojike ọfụma ya gwa mme na ọ ga-anọrọ ya complete 3 weeks mme ya sị nsogbu anọ ọ ya ka mme ya nụ ntara kwadoro bịa n'ụlọ ya eme otu nna invite wee na mme ya bịara na ọ bịa ya na mme ya nọtọkwanụ ka ọ mara mme ya ka mme ya mara atọkwanụ ya ka ha abịa nọọ weekend ahụ la ruo the next weekend ya made the other one invite ọbịa ka ha abịa nọọ la atọfụ ụmụ agbọbịa abụọ nọ mmanya ga-echuzuo nke na-awụhụ nke ya chọchara enwere nke obi ya nọ n'ime ya abịa na from 1 to 10 na enwere nke ya laikiri 10/10 nwee nke ya laikiri 9.5 nọọ ka m were hụ na ka ọzọ bịara close mana ya chọrọ ile ma ke jisiri ke bịarutere 9.5 ma ga-enwe ihe ọ ga-eji kara the other one ji 10/10 na ọ bụ ebe ya chọrọ mmanya ka mmanya bịa na ha abụọ dịcha oke na mmanya gị chuzo nke nụ ntara ya laikiri by 9.5 instead of 10/10 nọ ntara ya gbawa mmanya sị na onye ka o chuzuru akwa na onye nụcha ya n'anya na o kele na ya bido kwawa mmanya ọda karatas ka ewu mmanya na-efenishi salala na na-eme ya eme na ọkwa kpere bịa na ya bịala mee ihe ọ si ya bịa mere na ole so ọchọghị gere ya otu ntị n'olu na ya laikiri kele akwa ihe akwa ụmụachi ya na ha nọrọ ya na ke nọrọ 3 days ya na ke nọrọ 3 na elekwe kele nọ pụtara ya na ọ onye ọ ga-adabara ya na ya na ọ onye ọ dabara ya na ya na onye ke ha nọ na-ekwu oke okwu na ọ na-ọchọ ekwe hụ ka ya mara ya mana kele na ọ dị open dị sarasara achị ọchịchị na obi na o doro ya ihe ewu ihe mmanya kwuge gbasara the other one onye nke 9.5 ya chọchakwa na ya sị mba na onye kele nwere ihe o jikara na ọ na-ekwu oke okwu ya na ya nwa ya like onye tọtọrị ya like onye na-ekwu oke okwu ya like kwana onye na the other one ọ na-egbu onwe ihe ọbụla ọ hụrụ ọ na-ekwu onwe mgbudo obi like mmanya gwa n'ihu gwa ya sị na nwaanyị ọbụla na-ekwu oke ọka na ọ na-adị full of action na ọhụkwala ngwa nwa na were iwe ya sa na ọ na-ewere n'iwe wekwe n'iwe ha edozikwe ọsọ webeghị original iwe na ihe ahụ ga n'ime nwa ahụ na ọ dịcha ka onye na-agaghị take nonsense mmanya sị hụ na the girl dị bad kama o kwuge na ụdị na the girl nwere obi ụmụ nwoke mmanya in that case ka ha gbanụ game mmanya sị game gịnị ya gwa mmanya sị na enwere game ya chọrọ ịgba mmanya sọ hapụrụ ya game n'ugbo na ya chọrọ ịgba na ọ n'abalị after ya na ya bụ discuss chọrọ kwuo onye o choose na onye choose ya laa n'abalị sị otu ya ga-eshi wọpụta the best out of these two ladies ya enweta plan gwa mmanya si na mmanya ya ga-like ka ya na ya abụọ gbaa game n'isi ụmụachị ka e were mata nke ka mma na ya nwa na-enwe nwaanyị ya na ya na-aga ebili na enwe nwaanyị ya na-aga handle enwe nwaanyị ya na ya na-aga ebili mana ọ bụ ya nwa a ga-abịa imere as nne di ya chọghị ihe ọ ga-abịa nọrọ kpewuro na-eje no na ya chọrọ nwunye nwa ga-treat ya like nne ya o treat kwere ya ka nwa ya na ọ wụ dịka nwunye nwa ya chọghị complain mmaghịsị nwunye nne di asịkwa ifunu mgbe nne di na-ekwu asị nne di kwuru mme ya sị ele ụdịka game ọgwụ ya chọkwa ihe ụmụazị ebe a ya chọkwa ihe etikwele na ihe egwuregwu ụmụazị ya sị mme ya dọnwere na onwe ya mọchị ọ na-aga ikwu na ọrụ ya wụjọsọ o lewe anya ya nọrọ nga mmiri fon kpọọ oke onye 9.5 ke nụ ya laikiri rating from 1 to 10 onye ke hụnụ ya laikiri by 9.5 ya mmiri fon kpọọ ya mme ya nụkwado di ya gwa ya si ya that na ya chọrọ ịga ahịa tomorrow wee chi ya ga-aga ahịa Ọnịcha ga-eburu ahịa and ya ga ahịa ahụ ya na-anọ 2-3 days before na-elote n'ihu mmanya nga ya gwa mmanya sị ngwa ọ chere ka ya play game otu ya chọrọ ishe play na onwe ya ọ na-aga itiri ya ọnụ ọrụ ya wụ lewe n'anya ihe ya si eme ome mmanya sị ngwa na ya elewele ya ya mmiri fonu n'ihu mmanya dị ya kpọọ ka ahụ anawo rating from 1 to 10 na ya likiri ka ahụ by 9.5 ya kpọọ ya fonu opiki ya gwawa ya sị na echi na ya ga-aga ahịa Ọnịcha ị ga-eburu ahịa and ọ ma na ya ga ahịa na ya na-anọ 2 to 3 days before na-alọta na mmanya ga-aga ahịa tomorrow ahịa ihe a big market ebe a na-azụ ihe ha na-eshi eri na mmanya ga-aga ahịa echi na o weta aka ebe 12 or 1 na ọ kpọọ mmanya mara ma ọ lọtala so that ya onwe ga-abịawa n'ụlọ ya na mmanya nọ kwupụrụ ya ọka for the 2-3 days ya ga-anọ before buru ahịa lụwa na ọwụ na ya drọpụ ọkọlụ n'ugbo na ya ga-esi ndịrị ya
50,000 naira. Ya so okay, kelecha ya dị very happy. Ye na-ekwuche end ya call a. Kpọọ onye nke nụnụ from 1 to 10, ya like ya 10/10. Kpọọ ya. Si ya na ya biko na ya ga-aga ahịa echi ịga buru ngwa ahịa n'Ọnịcha. Ọnda ọ mụrụ ya ga ahịa ịzụ ahịa na ya na-anọ 2 to 3 days. Na mma ya ga-aga ahịa echi, that big market. Na ọ ga-aga ahịa. Na o weta aka ihe dịka ebe 12 or 1. Na ọ kpọọ mma ya mara ma ọ lọtala ahịa ga-azụta ihe ha ga-eshi. Na ọ lee ma mma ya olola, ọ kpọọ ya mara ma olola. Na ọ bịa na ịgara ya. For the days ya ga-anọ till ya lọta. Na ọ wụ na ya na ya bụ mecha call n'ugbo ya ga-esendere 50,000 naira. Ọ ga-eji like okele ya dị very happy. Dị very happy. Dị happy kelecha ya dị very happy. Jụwa ya sị what of ya bịakwanụ soro mma ya gaa ahịa. Ya sị ya mba no. Na ọ ga-abịa ọ kpọọ by that time mara ma mma ya olola. Na mma ya si na nwere ihe ọ ga-aga ọrụ ihe ndị ọ ga-aga ịzụ before zụrụ ihe a ga-eshi. Na ya chọọ ka ya na ọ bịa soro mma hụgharịwa ahịa. Na ọ mara na iji agadi nwaanyị. Ya don't worry. Kpọọ ya by 12/1 ahụ. Ka aha so okay, no problem. Kelecha ya na ego ahụ ya na-esend bill. O ya ka ya end the call. Send ya onye ka 50,000. Send ya onye ka 50,000 naira. End ya call. Mma ya jụọ esi ya gajena ọ gajena ahịa echi. Ya sị mba, akwa ya gwara ya sọ hapụ ka. Ọ hapụrụ ya na game n'ugbo ya chọrọ ịgba na kemgbe abalị ka ya pịkọga game nọ na-ahazie. Mma ya sị ngwana. O ruo n'ụkọtụ early morning as early as possible. Ihe dị ka ebe 6:30. Ya kpọọ kemgbe ka ya like by 9.5. Gwa ya that na ya agawakwala ahịa na phone ya dị down. And ọ ma na power bank ya nwere issue. Na erute Ọnịcha ya zụrụ a new power bank. Na phone ya dị down. Na o chefukwala ihe ya gwara yesterday. Na o nwetakwara ego esendere ya yes na ya nwetere na ọ bịara late hour mgbe ya nwetere na ọ rahụ na ya chọghị ịbịa disturb wa ekele ya sị n'ọkọtụ ya kpọọ ekele na ya nwetere the money. Ya gwa ya sị ya ga-agawa in case na ọ na-akpọ ya onwete ya na phone ya dị down. Na erute Ọnịcha charge ya na ya ga-akpọ ya. Also okay, safe journey. Ya gbanyọ phone. Kpọọ hakwa the other one ya like by 10/10. Gwakwa ya the same thing. Also okay, nsogbu anụ wish Johnny Mrs. Ya gbanyọ phone. Sizi mma ya na o jikere ka ha ga somewhere. Ọ sị mma ya ejikere. Ya na mma ya move. Ya kpọrọ mma ya gawa na Itri nọ na very close to that market. A na-agba moto about 10 minutes drive from ebe ya bi. And these ladies na ebe ha bi adịchakwa hụ anya. Ya kpọrọ mma ya na mma ya esoro gawa na Itri nọ very close to that market. Ha na ịga nga na-ataratọ nri. Echeno call ha. Nwaanyị mba nọ mza. Ka ịhụ nụnụ that particular one ya like by 9.5. Akpọ ya waburu zokpo. Kpọ mma ya kpọ at exactly 1:30. Mgbe o kpọrọ mma ya eme na arrangement ya were phone nye somebody gwa onye ahụ ihe ọ ga-ekwu. Ọgbọ the person kpọ mma number mma phone number mma line mma ka ọ kpọrọ. Nwoke ọzọ epik ya si ya biko na onye nwe phone ọ kpọga nwere accident. No lose ole blood we and old woman. Na ọ gbọtọrọ nke ugbu a now. Accident moto kpọpụrụ ụkwụ ya separate nwaanyị agbaala ọbara wee na okugezi ume ọfụma na ọ na-aga o nwere ike give up in the next 30 minutes ma ọ na ọ bịaghị ebe a na ya bịa biko ka ara ọsha ya to hospital. Na ihe a mere gwa ya ebe o mere ọwụhụ n'ahịa on the road to the market na o mere na lonely place na ya biko bịa ọwụ na ọma onye nwaanyị awụ na anọ na-eche call phone ya agbachi mma ha ejila ka ha kpọọ na-eji phone ya na-eche ka somebody ma ya kpọọ so that a ga-agwa ha information nye ya gwa ha ihe mere nọ na ha ọhụ na Nigeria na mma ara ọshala hospital kama i deposit ego ma ị bịa sign nwa kwete na ama onye ọwụ ịma na ihe Nigeria na onye ọbụla tụgo ụjọ na ọ na ọma this woman ọ kpọrọ na ya biko bịa ugbu a ka ara ọsha the woman to hospital na ọ ga-abịa ọ gafecha filling station na o mere na road ọwụ n'ime ọhịa na o mere before that filling station nọ towards that market road na ya biko bịa now. This lady ajụọ si the woman ọ ka na-eku ume. Yes, from the look of things na ọ kugo ume na ọ ga-emeke at least ọ ga-emeke in the next 1 hour na ọ na Russia hospital na ọ ga-emeke ya gbanyọ phone. Nwaanyị mba nọ gbanyọ phone. Ya were another number na that Itri there ọkwa arrangement ya mere kpọwa this number enyi ya nwaanyị na ke 9.5 number ya dị switch off agazi ha ga. The same call ya nọkwa na-eche call ke onye ka ọzọ onye ke 10/10. Ya nọkwa na-eche ofo call ke the other lady ke ha nọ mma ya na-echuzu
mmanya si echuzu onye kene ka echuzuru na ọ onye kele ugbo ene akpụrụla gbanyụrụ na fon jụga ma ọ ka na-eku ume ọ gbanyụrụ na fon ọ onye ke mmanya chuzuru ọ kwere onye ke mmanya si na ya laikiri akpọzi onye ke ugbo ene mmanya si na ọ na-achị ọchị na ọ na-ekwe ka amara ya na o nwere obi ukwu ke onye ke mmanya na-echuzu ho ke nwekwana onye ya onwe echuzuru n'ikesi ya wee quiet person ya na like ebe ya nọ mmadụ na-egwe ebe ka Nightingale dị ke nụnụ ya laikiri by 10/10 na ọ onye a na-echezi call ya now o weta aka at exactly 1:40 call that one abịa okpo nọmba mmanya the same man pick gwa ya exactly that thing ọ gwara the other lady ke na-etie jụọ esele exactly ebe ihe a mere e describe ore na ọ nọ close to filling station by the road na ọ nọ ihe mere na road na the accident not the fatal na ọ mere na the road quite unfortunately ndị ọzọ eburujuole ha ndị ọzọ ebuligwere nla mana nwaanyị awo onye ka ya dị severe ọ dị very very serious o need medical attention na ọ gawa filling station na ahụ nọ that market road na ọ wee ebe ihe a mere na ọ were oso were ije bịawa there now ka aha jụwa esi ya biko na onwe ihe ya chọrọ ịrịọ n'ebe ahụ nwa ya nshi agbaga ọbara na-enwe n'akwa efe ya ma ọ gịnị ụkwa akwa ya maka ọ onye ma ọ ga na-ama n'akwa na ọwụ a very important person to her na ihe biko nyere ya aka na ya ga-eme ya up for him na ọ dakara akwa ya kechie ya ebe ahụ ọ nọ n'ọbara ahụ gbaga na ya ga-anọdụ ya in the next 10 minutes iburu ya gawa ụlọ ọgwụ the young man asị oke ngwana ya bịawa na emegwe na ekechigwe ya ụkwụ mana ya bịawa biko end ya the call ya jụwa mmesa kwa ọ na-ahụ the game mmanya sị ha chai na nwa arụkwa ka ọ ga-arụkwa mma ịrụkwa na nwa ke akpata ya wụwala ya na nwa ke ihe ka o kwukwere ugbu ene ha na ịga nwanyị mba nnọ mza this girl anọrụ 10 minutes o were chata moto were bịawa na that spot as a matter of fact ozugbo shi na taziri to moto akwụsị mgbe o gugere moto mapụta ha nwere shizi na itri novel nearby hụ ya na mmanya pụtawazie ozugbo ọ hụrụ ya ọkụja lee ya nwa sa na enwere onye kpọrọ ya ugbu a na mma nwere accident na ọhịa ya bịara na ihe moto ya chatara na ihe nwa landlord ya gbagara fuel si ya biko na le ihe mere ma nwe ihe mere nọ onye mekwara na deka kọl onye kwere ka o nyere fon ya mmanya nọrọ nga ahụ nọ gụrụ ya bewe si ya na ọ ga-ebi n'ụlọ ya na ihe ga-eme ka ọ hapụ ibi na ọ dịghị na ya nyere ngozi ya niile mmanya gwa wee sele mgbe a na-aga ịkwụ ụgwọ isi nwa na biko ya achọghị igbu oge biko so na ọ nụrụ ihe mere nụ na ọ gbara oso bịa na ihe ọbịachi ugbo ịzọ ya ndụ kpọrọkwa nwa landlord ya gbakwunyere ya fuel na moto ihe ọbịachi ugbo ibịa buru ya ugbo gawa ụlọ asị nnọọ truli na nwa ya gawara ahịa Ọnịcha ihe na-eme ya na ote ka ọ ga-esi gbara oso bịa bizo ya na obi chana na enweghị ihe dị ka a na-enwe ya tuweza na obi chana n'ụlọ na nwaanyị mba nnọọ mza na ọ wote ma this girl ọ na-ebe wee sie biko na ya prank ha kwere like this na ya biko n'elu dịka egwuregwu ihe ka na ọwa iwu na ọ ga-eme ya otriti ya like this mee nye ya high BP before na alụ ya na naanị o test ga-ewu ihe a na ọwa nwe expensive joke wee ihe a na ya ma as the only son ya ma how important ọ dị ma ha abụọ to each other na enwe onye deserve ịnwụ n'ụdị ahụ no not na ya na expensive this girl ebewe na ozi mmanya gogoge ebewe ozugbo ha lụtara n'ụlọ ha ya kpeketa mmanya gwa wese lee ihe o kwuru ọwụ ga-aka ihe ka onye ke ya sị gịnị na ahụkwasị nwa akpebeghị ekwentị nga demis ọ bụrụ na ihe mere nọ nwa na-etogete ka ya nwụọ ochi m ihe mmanya kpozi n'ọnụ na-ekwu na ọwote heshi conclude ya nọrọ nga na kpọọ dị ọda gị na fon nọmba ya anaghị aga by then o wetala ka ebe 6 ebido kpọwa nọmba ya anaghị aga kpọga nọmba ya anaghị aga o weta aka ebe 8 abalị ya kpọọ nọmba ya gawa ya jụọ sọ gịnị mere o ji gbanyụọ fon ya kemgbe ọ kọtara ya na ha fa mmanya ọ gaziri kpe ya sị na ya kpọrọ nọmba mmanya na ọmaghị onye pikiri ya ndị fon ya nwee dị dan ya tara ya ikpeachi na ya na-atara ya ikpeachi na ya nwetaghịzi dị nọmba na ọwụ ugbu a ka ya chajiri fon ya na tomorrow ka ya gawa ebe a ya sị ya ga-enye opportunity ịnụ ihe ahụ ọ chọrọ ịnụ na actually na ihe ahụ testin ya nyere ya na ihe ahụ the cross line ya ga-eji propose marriage bido ihe a na-eme na ya chọrọ ịdị sure na ịma mmanya niile na ọ marụrụ n'obi na ya chọrọ ịdị sure na nwaanyị ọ ga-eji mere nne di na ọ nabatara ya after spending some days with her na enweghị Ọnịcha ya gara na onye ahụ kpere na fon gwacha ya ọ gwa the person na the woman ọ ka na-eku ume ọ jụga onye ahụ ma mmanya ọ ka na-eku ume ọ sị ya yes ọ gwacha ihe niile ọ gwara ya ọ gbanyụọ fon since ahụ
ọ gakwana ebe ahụ directly ya ọ gbanyụọ phone ya that means ihe ọ chege na awụ by 8 o'clock ugbu a na ugbu a gbanyere phone ya n'obi ya the woman ekubiele na ọwụhụ n'ụlọ ya ka ọ ga-eji ụdị ka obi ahụ na ọ na-achị ọchị ma ọchị eru ya n'obi o nweta distress call dewere mmanya na n'ọnọdụ na-ekwesịghị ekwesị onwe ihe ọ ga-ewe few minutes ka ọ ga-ewe ya erute ebe asị ya bịa ọ ma the station ọ gahụ o meghọ call ọ gbanyụọ phone ya kparakata pịa eche ka agwa ya na mmanya nwụọ na somebody agwara na mmanya nwere to live only 1 hour ọ sị ya biko na ya dị sorry na ọwa ụjọ ya na-ajọ ọsọ ụjọ gịnị nọma the reason eji tire 50,000 naira ọ ka hapụ isi na mgbe a ga-agwa ya that na a ga-eme deposit a ga-eme ka ọ ka hapụ isi na-eji ego na ya nyere 50,000 naira na-erughị how many hours receive this call with 50,000 naira ọ ga-eme deposit ọ ga-agbagodo moto rute na that point ya chọọ ka o nwee excuse nọkwa hụ na otu na obi dị aghụghọ to avoid the future nne di m sị na o meghọ mmanya accept mana mmanya mere ya accept na if only na ọhụ ote mmanya shi na afọs ya bịa ka ga lụta kene bịa ka ga lụta nwa ọ bịa mezie desin mmanya hụzi ọnwụ na ihe atụrụli mere mmanya na ya na-eluzu mmanya na ọ ya na ọnịcha o nweta ka ọla ya na-eluzu this woman na ya na-end ihe na ya na-enwe relationship ya na ya na ebe a ka ọ endere na ya dị sorry na o nwere obi aghụghọ na ọchị ya eru ya n'eze na ọ weta she end their relationship this girl the girl asị ya whatever is it not even better than taking that decision all this whole game for your mother ọgba ya kum gbanyọ phone kemgbe ahụ kpohebe ke nọ ntara ya na mmanya ya chuzuru na ọwụzi ebe ha na ugbu a na agalaga eme ihe n'isi ya na wedding ha akwụkwọ wedding ha Easter ha eme wedding ha lakpuru na m were dịla akụkọ na ugbo toro ya ụmụnne na ọ wezi okwu ụfọdụ ga-asị na ịga ụmụ nwaanyị abụọ otu mgbe mana ọ wụ ihe ya mere ya jiri chọta nke ka mma na asụ nwaanyị lụọ dị abụọ horo ka ya ma na nwoke alụkwa nwaanyị abụọ horo ka ya ma na otu ọbụla ị ga-esi ghọta ya na si gị gere stori ya ma were ya ghọta na mgbe ụfọdụ ihe asị hapụ ihe edere na moto banye na moto na mmadụ ọbụla nwere n'ụdị onye ihu na onye azụ ga-eji kọwaa ya mana the question bụ onye ahụ ọ dị otu ahụ esi na-akọwa ya na onye ga-ịlụ nwaanyị atụrụ anya alawo na obi dị aghụghọ na enwe ihe ọbụla ị ga-eme ka ị mara ma onye a gị na gị ịlụ ọ valukwere ndụ mmadụ ọkwa wụhụ alụọ nwụọ enwe ihe wụ alụrụ mana o ruo n'ọnwa sị mba onye arụ ndụ ma ya lụrụwa ka esemokwu onye ahụ nwere ike ịhụ ọgụ ahụ ma esemokwu ma mkpọrọ masị ma ọ waga m ekwe ahụ ma ọ ga-erute na ndụ mmadụ na onye anwe ha ala obi na ọ ga-erute na ndụ mmadụ na gị gbawakwa ụmụnne m ka enye m ọnụ m sị m abịa gbotowere ya ụmụnne anyị dịka ụmụ agbọghọbịa gị mara na ị na-abanye na marriage is an institution a very big one at that were obi ụcha ṅụ niile were obi ṅụ niile baiga mee ihe kwesịrị ka ime n'ihi na asa akwari egwu agbari egwu n'oge ka ugbu a ihe adịgharịala onye ọbụla chọrọ ịma ihe ọ na-abanye n'ime bifo ya megide ya abanye n'ime okocha akụkọ nụnụnụ ahụwe m ọnụ m ji asị ya ọrụ na mma enyego ụmụ agbọghọbịa abụọ otu mgbe agwa bịa mbịa kọwa ihe m sị ya dị m entertaining dị akụkọ dịrị m entertaining ịgwọ na eziokwu m sị m bịa gbotowere ya ụmụnne m sị m abịa gbotowere ya ọnụ ịma ọ na-adị mma e were ihe mere onye ọzọ wee mee gịnị wee mụrụ akụ ọ nga ọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ